Huh? Infection. Speak louder. I have infection. What's your problem? Infection. I'm an infection. Infection. Yes. This is your lab test. Yes. Yeah, your doctor what the doctor called infection? As he mentioned staff and there's some other infection there. Is there? Staff. And what? And what's your name? Chibike. Chibike who? Chibike Obonna. From where? Ebonyi State. Ebonyi State. Yes. The doctor said you're having what? Infection. What's the name of the infection? Staphylococcus. Yes, and is it only staph or staphylococcus? Yes, staphylococcus. Staphylococcus. Yes. Which one again? And he mentioned another one about. He mentioned another one. Which is another one? I think it's in the result today. What do you mean by the result? Am I the one that have the infection, or is in the result? For me to lead it out or what? So, you have staphylococcus. Yes. Where do you get them? Yeah? That was when I was in South Africa. When you was in South Africa? Yes. You carried it to come back from South Africa to Nigeria. That's when I They say you have it when you're in South Africa. That's the time I start having the experience. It's in South Africa you get them. Yeah. Do you have it before you go to South Africa? No. Is it not in South Africa you start to see? It's in South Africa staphylococcus, not a Nigerian staphylococcus. I'm not laughing. South Africa staphylococcus. Yes. When you are here in Nigeria before you go to South Africa, do you have the staphylococcus? No. It's when you go to South Africa, yes, you start to have the staphylococcus. Yes, yes. It's not a Nigerian staphylococcus. It's a South Africa staphylococcus. And you carry it to come to give to Nigerian people. I don't understand. Exactly, sir. Hallelujah. Amen. Once you go on your doctor, or marry for game, the three people you can never lie or thought you are deceiving them is your prophet, and also your lawyer, and also your doctor. Makesialu your doctor say pia etolato. Amen. Obu nefe na ya bza santo nefe na ya bo oya otangare pia elueba zochie ya pia sia that na eye no nwe ka lu se emego ono ka to na emego aga wu kama ya gwa na dete na akogugogbo no gara mega pia iyo ya ewelu gbago iyo ya gbago be fa na akpo my garena keva na akpo tata that's injection na akpo na banandokwa. That is like keva na akpo what they call that injection, what they call gentamicin and gentamicin and also chloroquine. Diquine. Pia enugwa nka na akpọ diquine no yaba agbo ho anaga pia be fie na anaru na ya de pia okada ye puna luziga okeke. Amen. So if you want to go your doctor the truth. Yes, amen. This is a South Africa staphylococcus. Exactly. This one is higher. And you have been taking drugs. Yes. Because the kind lab, are you the one that owns this lab test, all of them? No, it's only one. How many? One. Yes. Where's the lab test of this one? Okay, this one from the Havila Medical Laboratory and the Diagnostic. What do you mean by the Havila? That is the name of the hospital. The name of the hospital? The Havila. Yes, sir. Here the Kafa Hotel. That's the Konyo Hotel and a Bolingo. Look at it. The Havila. The Havila. Yes, sir. Where's the hotel? Sorry. Where's the hospital? Havela. Amen. And I've had a quack for Indian. Exactly. Havelani. Oh, Havela. Havela la. Havele sili la la dum. Alebis Piara Karasum. Lavina Davila Villa.
Kanji maka problem no ka ngare nwa ngare go no buo mu weti nsogbu eba monwa no wanka so ye nji aka ebe a bụ joy onwe ugwu no na agwum No, sir. so joy ya na enwe n'ime Jesus. Amen. No di n'ime Jesus. Nwo n'ime onwo n'ime Jesus. No n'ime Jesus. Bolo nwa Jesus. Kama obu ya kama nwanne. Ino n'ime Jesus. Bolo nwa Jesus. Kama obu ya kama. Hallelujah. Hallelujah. Ntibe ozona ebe hallelujah oh ntibe ozona ebe hallelujah Hey, Jesus, I told you. echetakwa m egwu a mgbe aha egwu a bụkwa egwu anyị ji wee lụ nnọọ egwu a dị egwu anyị gbakọsịa mgbe aha anyị na-eme ka ya na ana n'iyi bịa thank God for Jesus ebe a na-aṅụ nkwọ praise the Lord na bida load mgbe ekwensu chọọ ikolo mmadụ anyị ebido chenjie ya nọ n'ime bịa Mba, italon. ka mmemere aka ọdawe ebe maka ekwensu ajọka O jọgburu ya. amen ọnụ kata ọtọ na egwu Jizọs ọ na-adazi ka egwu ndị amoosu ndị a na-aṅụ nkwụ aṅụ ji nwa na nkwụ afọ bido ofu onye ebunichi ya kankala ndị ọzọ ajoin ya anụduto na mmaka agụ egwu mgbe o nwere ya mmadụ afọ ọjị maka mgbe ahụ ana m alapụ ihe dị egwu efom ebe anawa elemesa ntụdịgwa kedu ebe na-atọ ebe a bụ 1000 la ka ebe na-atọ n'enu nwaanyị ozugbo mma afịa niile a na-eme tuntuntum I'm talking about mgbe ahụ efom otu a ebe na mgbe ahụ ka anyị ji ọnụ eme music Bikanti, bika, bintikanti, bika, bintikanti, bika, bintikanti, biba, konko, bi, tintikanka, tintikanti, tika, tintikanti, tinka. Inokateme, yeah, kanti. Inache bi yesi we bido we go. O we go ofu onye idiot mgba no gana akọ. O weluze di bintikanti makoma na bintikanti ajigi ana omole bi yesitu yegwa nwa anozie na eme bintikanti makoma na egwengi nwa na emese anaka san mfwa enkata nkoto mpompu a lepketa nkata mgbe ne sebeti kanta no kete motu a emeka ndocha yeah ina ni ya choko kwefo onwe nwa ga na niya I deliver your people no balajis Amen. Thank God for Jesus ya. Ọ no Jesus ya mama ebe mma no keta. Enwe ike keta ne ka nwe ike ọ na-agbụ m agbụ. Amen. No na ndị na-agụkwa egwu keta ọ rasabi. Ọ dịkwa ka abụzikwa celebrity. Maka mgbe ndị na-agụ egwu na-acha n'iyi n'obodo a. Amen. Amen. Mgbe ahụ. Exactly. Ndị na-agụ egwu na-acha n'iyi. Ego ba nwa na-egwu nne gị ekpebere gị ekpe maka mana keta nne gị ya sị gị gụba na ime nwana inchika tiba echimu na ejegota gị ogene ọsị gị efulo flavor ọ na ifuru flavor n'otu aka flavor si wee bido naanị n'ebe o bido bụ n'ụzọ Enugu na main road express edagara ị na-agụzi ịnọkịta ya ọkpọta gị ndị ya akụziri gị esi apụ ara ọ sị na ọ dị ka ịma agba imecha oya ka ụfọdụ ji wee ṅụba Igbo ṅụchazie Igbo nwere ofu onye Igbo bụzi star sọsọ Flavour Vanafino maka ndị ọzọ aṅụọ n'Igbo gaferezie ebe a na gaferezie n'egwu ịlụzie ebe tinwa n'Igbo ọ na-eme yeah a na-echi ya ka ọ bịa cheke ndị Igbo niile na-akụ egwu chọọ ịdị ka Flavour Vanafino fịa Igbo aṅụgolo aṅụ etie nwana bitu nọ na-eme asị ya osi nọ na-eme ọ nakata ọbụ onwe nke nọkata ọ na-agụ animate nsị ka edere fede nke a biko nọ ọ sị yes this is Fino Igbo Fino
When came for a name, make a forever. I got time here to know but that. Come on, the way you face your own. Face you when you fucking the buskis on one name come. Oh, what on? Eguna kwa one na kia. Possible. And I'm a cook forever. Mban. Egumuna diche abito sheka. The bush cabash. Le face fale. In the buski. Bahose. Power. Come guy. On one na kotua. Mban. Obuli no kate po jese can make a fino. Nocteme ala kwata sapo wa. We better get the check fino. What the fuck you book on us? We will eat when you be bunker. You go taxi any of your mic. It's what I know. On a claim, yeah. Let's go. Yeah. Yeah, but I know we phone you. Now I got a friend for Fanafino. Because of the channel you bang along. Onye bido wane kwe buta pia. Iyi afona kia bibo. Obido. Amen. Onwe even also Jesus. If one can go. Umu Jesus Christ. Ike kike biyande ko. Are you in America? Are you in Europe? Coronavirus. It don't take me only 5 minutes to sing that song. Amen. Amen. I will deliver you. Thank you, Father. Staff look, And we're something in so I make more operation about 2 times. Okay, you go operation about 2 times. So and still they think, okay, It's still paining you. It's okay. And you went to the native doctor because of that? You went to native doctor? Yes. It's not a native doctor, but it's a traditional medicine. Okay, traditional medicine. Yes. Get me alabaster water and give to this one. Alabaster healing water. Of course, you had the whole story from Thank you, Jesus. Get the chalk and your power. Boutique. Open a man where power on I be okay. So say majorly with my power. Amen. It's your power make. That's why I cannot see my videos anyhow now. Also, Bruce celebrity or whatever, don't video me. We are not spiritually matter. Amen. If the man the water. Alabaster healing water. The miracle water. The war. Miracle water of the Holy Ghost intervention. Alabaster water. This man is suffering from infection. According to him, he went to the hospital. A doctor told him that he had staphylococcus. When people are talking against pastors that do fake miracle in social media, bully them. No one speak against me because my miracle is pure. And one for fake in your post tour. And I'm the most booster. Omunate to one of the and to a man. Otuansi na le finally dangote na mma abuye okomo obia no bia from ochene egulegu ka na eku le finally anu na mmiri gbo oko asemi abia from mmonwa nno de ba kita apia se no no ncha niile no na Igbo ana osubelele ha osubeli a prophet stay in his own town. Young man. The healing balm of Gilead, the full of Bethsaida. The most holy ethical spiritual. Yahweh Sabaoth, the great physician. This man over 12 years. And tell pastor, don't do what I do. Don't try it anywhere. Everything I do, I have a law. Yes, Lord. And one law that back them up. And when they do, No, sir. pastor again when separate. No, sir. Or when lamandi. No, Or sir. when I beat the shaker. No, So sir. what are you going to do like in the buski? Impossible.
I'm a prophet, I'm not a pastor. And a prophet can never behave like a pastor. Our preaching cannot make you to believe Jesus. Our miracle is what makes us to prove to you that Jesus is real. It's our miracles. Obuni came because no, ika okay gole, ika kari ugugonum na, kede dira bato na nobe. Mampa wa mo do ike okay for idiri ike doketa hey, ona abunne katia anya like this nas. Kedo onye menye si ka wepo kedo onye menye ka wepo oye buni kwa even never oye maintain kwa law kichene potasi an ma gboge nyule echesi kwa no ka it's short. If I don't cure you, you will die. If it's your let us here. And when he came, we were Caesar, bring him up. Is already gone. The man is free. Go back, Jesus. I thank you for the freedom of our brother here. Not having what's your problem?